nkukoni. Ole kwa ya uka nkukwara n'ose ka. Adaku. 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 Aga kolu buriri gaza. Onye onwere gwa nse na ose na mbala. Nne nwa ya gwa m na ya na ose. Onye okono kwa agara okirikiri n'uko ose. Nna m kwa ga m shi ga aghọta mmemme. Ta mechi ọnụ ụkwụ ma hara lota ị gara shi ya ghọta mmemme. Mgbe mere tugbo ka ahụ nwe na shi. Mbakwa nwata na akwa na ha mekwulo. Onye hụrụ sa bịa kwa m osi yo. Onye hụrụ sa mmadụ tụwa kpọkwa gị ihu. Ihe ji gị n'ala jisikwa gị iko. Eke tụwa kerekwa gị. Onye hụrụ sa ịtụja atụ nke ị na-amụ amụ. Asị m onye hụrụ sa m ji azụ ụmụaka m. Mgbabiri tụwa kegba ṅụ ọgba atọ atọ. Onye hụrụ sa ololo bịa kwa m osi yo. Onye hụrụ sa bịa kwa m osi yo. Ọnwụ mmadụ wa gbara gwụrụ ose m nụ bịa kwa m osi yo. Asị m onye hụrụ sa m ji azụ ụmụaka m. Ịtụja atụ nke ị na-amụ amụ. Ụmụ agbara na mekwa ahụ kwụtụrụ ka atụ. Onye hụrụ seka amaghị ihe m ga-agwa n'ala ke ama asapụtara onye hụrụ seke ka kpọkwa gị ihu mabụrụchi kpọkwa gị ihu onye hụrụ sekele na-agwaghị m agwa onye asị m ala nwe brezil ọpara dịka nwe ezin nna dị m unu ga-ekwa ntụ mgbabụrụchi ọbịakwanụ kpọrọ nụ yo ihe gide ụkwụ ndị omi kwere ihe Hey, oga uno se lo ya ro ko mo ni atun ki na ma mo ihe. Biko nwunye dị ụmụnne m bịara na mberede na-enweghị m ihe oriri mba na mgbala gị ọrụ sụkwara ụkpaka enyi dị ajọ nwunye dị o were ihe m sị ka m jụọ gị ọ bụ m dị gwara m ije dị ngawa nkụ gị chịrị nwụsa ede gị chịrị ngawa mmiri gị kuru nke ugbu a bụ ose nọ na mbala m ị ga-egbakwa m tụkwude ewu oge adịghị nwunye dị ma anyị na-esebe okwu ọkwa mụ na gị dị na mma o nwere nke m were enyi dị asị m gị gba m n'ahụ ịmakwa aka ntụtụ uwe oshi wepụga aka n'ihe ọjọọ oge adịghị nwunye dị o nwezi ihe m mere gị gwanụ m ị na-agwa m okwu ọjọọ idegebu m edege edegebu m gị edege n'ibugebe nna gị dị buru pụtabe ndị gị oshi atọba tụtụrụ Gadi, inebo moshi, umudani gadanu yanu, hanu, anabezo yezo. Iga gwakwa ihe m zuru, kiti gini, akpọrọ gị enyi dị ya dịka ibe ezigbo mmadụ. Onye metụrụ ahụ gị mịa ya chọchọ, odudu, ori afọ ọkụ. Ibejanu nyere m efe ka m gwa ti okwu o nweghị ihe o mebeghị m onye oshi Ibejanu jisikwa akwa gị ike ọ ga-ezurukwa ya ozu oshi oge dị echedu m na ị na-egwu egwu metụkwana nwaanyị ka m bụ enwekwara m ike ikwu okwu ọjọọ gezie ntị ka m gwa gị onye riri ọkụ onye oshi mma ọzọkwa oshi dị n'ụdị oshi ụlọ oshi ahịa mma oshi m zụrụ bụ n'ụlọ ma chetakwa na gị kụziere m oge adịghị chọdụrụ ka m gwado gị okwu akpọrọ gị oge adịghị gị na-atụgharị ụga ọ bụ ihe isi ka ịgwa m ihe a ụka agbawala onye oshi asawo
Ibudu nwoke ka ibu nwaanyị oke apịa oke ọchịchị na-anaghị amị mkpụrụ ọchịcha mere ihe boroket osike na ihe ikorobịa dị amụsụ ichigide na nwoke mmadụ na-amị ọbara jụrụ ịtụrụ ime ma ya afọ ọmụmụ ọchịgbu ọ bụ ihe okwu anya azụkọla ya ọ dịla afọ ole ị bịara dị n'ala ịbụrụ nwaanyị osikere ya aka ihe nwaanyị aga ihere megburukwa gị Chineke onye okike bịanụza anya bụ ajụjụ ọ bụ nwoke ka ọ bụ nwaanyị nyezienụ m nwa ka isi ihere ebighị ebi megbuo m n'ụwa ọ na-akọrọ onye ụwa ọ bụ chi ya ka akọrọ ya oge adịghị edi chọrọ okwu n'ụka ka m nyezie gị ya ngwanụ ebe ịbụ ọnwụ nwa site n'ike aka gị iji ụmụ ole ise olekwanụ ka di gị nwee n'ime kama m ga-atụrụ ime n'ọhịa n'ụzọ ka m chere chi m ọkwa ị na-akpọ m onye oshi igwebarala ugwu na onye ka chụrụ gị ọsọ gwa gị ọtọ gbuwa gị n'ahịa nkwe maka oshi anụ isonye ụka dị ya ndị a na-asọ ihe dị n'ime ọkụ ihe dị n'elu ọkụ so bịa ka a na-asọ enyi dị ụka ịkpọrọ onye oshi aja akwa asakata eze anya ekpuru nkata n'isi gwa ya okwu ịkpọrọ m onye oshi aja ọ bụ sọsọ n'ahịa nkwe mana fezu mana afọ ụmụ na-anọ ọrịa ụmụ obom ụzọ akwụọla gị arapụrụ ahịa ọ ga-ekwe ezi ngwọta akpọkwa m onye oshi ahịa ala kọpụkwa gị ọkwụ ahụla gwakwanụ ya si ekwukwala m akpọkwa m onye oshi ahịa ọkwa ịlara eketeta ụlọ n'ọmịimo oge adị ya asọpụrụla m gị kwukwa m ọzọ aga m ekwu gwarakwa gị mụ na gị dịbụkwanụ na mma onye tinyere gị n'ụdị omume ya ọ gaghị adịrị ya mma akpọkwa m onye oshi ahịa ebe burukwa gị na ụmụnna gị iri na gịnị gwalie m okwu oge adị ya ịkpọga gịnị nkịta ara atagbukwa gị na-ekwukwa ngụ na-enweghị ihe mere gị ụkwakụ m na eze gị ntụtụ mma ekwukwakwa gị abalị nkịta arịkwa gị elu wee gaa maka ọnụ ọjọọ ọhụ na ahụ na ngwere tụgbanụ n'obi ọnụ ya n'afọ were nke gị Denu ka ifuru okwu ọjọọ ọ chawara ịgba bụrụ ntị mpekele trala m ọjọọ ya Yes, I'm going to
mana aga m akpọkwa ya ọzọ o tolitekwa ya Manoto, ekwuru dị n'ala anyị ga-aga n'ụlọ ikpe. Nwunye gị kanụ mma ebe unu kpọrọ m aka na taa cherekwa gị nke m na-aga Jawanụ ọ bụ onye kpọrọ ikpe na-ekpegbu mgbe niile ejiri n'ụlọ ọgwụ jirikwa ụlọ ọkụ Ogiwe Kpemandụ ele ahụ Kpemandụ ọkọ si ikpọrọ nwaanyị bịa n'ụlọ ikpe ugbu a kpachakwa nke ha na-ekwu ga-adị ya chetara m ụwa m gwakwa m ọkwa ọjọọ biko nyenụ m otu isiri nye ibe m oke nwa kwazina m Ekpemandụ dị m onweghị onye ọ bụ mụ na chi m na-akarịrịwa Abara n'ụlọ si ka m kpọta gị n'ụlọ ikpe. Ọ bụ gị na onye oriakụ kọtụrụ n'ụmụ. onye na-adịghị ihe o mere ọ na-atụdị ụjọ O nweghị ihe mere ma ha gbaa gị akwụkwọ oriakụ do kọtụrụ n'ụmụ. Olee mgbe iji bụrụ onye okwu na ụka? ijikwanụ n'aka na ọ bụghị gị ka gbara akwụkwọ Anyị dịkwa n'ole n'ụlọ ịbịakwa. ezigbo dị nwekere ndidi ka anyị rụgodo ụlọ ikpe Mande nwere ikpe. Sa Morning. Morning. Mama Morning. Kotla. Sa Dịkwa mma. adị m mma Ụnaka nwunye gị. ọ nọ n'ime Ụmụ gị arụchakwa ime wee. adị m mma Ọ dị mma. O nwere ibe anyị nwere n'ụtụtụ taa? anyị nwere otu ikpe sọrọ ahụtatara m ndị bịara ikpe na udo gaji ya na enyi Kedu ihe isiokwu ha? obi ọbụla ọ gaji ya gbara enyi dị akwụkwọ ọbara ya Oge adị ya na enyi di ya ha nọ n'ụlọ ikpe. enyi di ya
ha dachi ebe Ihe anọ n'ụlọ ikpe. gbojo ịma anọcha Onye kpọrọ ikpe pụta oge adị bịanụ. Ndịọrụ n'elu ọgbachi aka n'azụ. oge adịe ị na-ekpe ụka ka iwu onye amaala Nna m ahụ onye amaala. Mgbe ọgụsị a wee ṅụọra n'iyi ị ga-ekwuru eziokwu. Eji m arụsị a na-aṅụ iyi na aga m ekwurịrị eziokwu gwa ndị ụlọ ikpe. Ọ bụrụ na m ekwekwasị arụsị a bụkwa m, ụfọdụ ogu jidekwa m. Onye gbara akwụkwọ onye iwe gị. Ọ bụ enyi dị ka m gbara akwụkwọ. Ọ tara m ọrụ na ntị gwa m okwu ọjọọ. Ọ ga-agba m ọgwụ na ntị nyekwa m onye ikpe m. Onye temere agha. Ụlọ ije nwara nwa m mere ya mgbe ọ bịara jawuru. O jiri jeru hapụrụ ahụ ma ube tochakwala. Ma nwaanyị a ga-atụbeghị ime ka ọ na-amụkwa n'amụ. Ọ bụ eziokwu na ube ahụ etochakwala mịa mkpụrụ ma ọ ga-enye m olu ije m ya ọkwalawa. Ijikwa n'aka dị mara ihe na-ekwu. Ee, amaara m ihe m na-ekwu. Ya nye m olu ite m ka onye ọbụla gawara onwe ya. Olee otu ije a ga-esi mee ya? Ya bụtụ ochi ume n'ugwu kụnye m olu ite m. Don't talking too much, Miss Shona. Oge adịe. Gịnị ka iji gwa n'olu ite wara awa eme? Ajụla m, enwere onye ọ gbatara, achọrọ m iweghara ihe m datọ. Ọ dị mma enyi gị pụta n'oge azara ọnụ gị. enyi gị ya ekpe ụka ka iwu onye amaala Were arụsị a wee ṅụọra n'iyi na ị ga-ekwuru eziokwu. Eji m arụsị a na-aṅụ iyi na aga m ekwurịrị eziokwu gwa ndị ụlọ ikpe. Ọ bụrụ na m ekwekwasị arụsị a bụkwa m, ụfọdụ ogu jidekwa m. Enyi gị enwechala ihe oge adị kwuru maka gị. Ọ bụghị ime ka oge adị kpọrọ m. Ọ bịara kọrọ ụwa otu m siri ghara ịmụta nwa. Ma nke ahụ dịwara Chineke
Nna anyị n'ọha ikpe, unu ahụ n'otu nne ya siri bụ ikpe ka mkpekwanụ nke m. Unu hụrụ olu mgbadakụ yi n'olu, ọ bụ nke m. Ee, ya were. Oge adị ọ bụ n'ezi. Ee, ya were olu mgbọ ya. Enyi dị egwu n'ezie. Nanụ, ịma na eriri n'obi ya n'obi ihe, ọ naghị ezukwazị. Ya bụ, a na-ekwupụ ga-adakụ isi, bunye m olu mbọ m. Ndị ọkụ ike pụtazienụ. Jide na-ada keleliri wụpụ ya isi ma kụnye ya bụ olombo ma gazie n'ụlọ gbujie ube kpụtori wegara oge adịghị.
Hajaya
ka ọ ga-efulawa anyị omenala mba bụ ugwu ha dịka osisi enweghị mgbọrọgwụ mmancha ọgụ ya ka iji Imam